Hello everyone, my name is Obasi Ihechukwu Dominic. I am an educationist and a graphic designer. If you're looking for where to learn Igbo, then you're safe with me. I'm part of the team of Subaku Igbo. I can teach you about the alphabet, I can teach you about the phrases, I can teach you also what we call Akaro Delu, Akaro Dala, Akaro Dansoda. I can teach you about the culture, I can teach you about the people and how they survive anywhere they find themselves. So, if you're interested, let us begin the journey. I'll be glad to see you soon. Aha m bụ Maazị Obasi Ihechukwu. Abụ m onye nkụzi. Ana m akụzi maka ihe a na-ese ese. Ana m akụzikwazi maka ihe a na-agba n'ahụ. Ọ bụrụ na ị chọrọ ịmụta ka esi asụ Igbo, anọ m ebe a, aga m enyere gị aka. Aga m akụziri gị maka abịịdị Igbo. Aga m akụziri gị maka ihe a na-akpọ akara ụda elu, akara ụda ala. Ihe ga-eme gị ka ị sụọ Igbo nke ọma, ndị mmadụ ghara ịghọtahie gị. Aga m enyere gị aka gwakwazi gị maka ndị bụ ndị Igbo, ihe na-eme ha na-enwe isi awere ebe ọbụla ha nọ. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo nke ọma, ana m atụ anya na n'oge na-adịghị anya, aga m ahụ gị. Udo dịrị gị.